Bishop, good afternoon, sir. Kebishina no yaram. Enugu State, sir. Ebe Enugu. Presidential Road. Ede afole. 27. Ijomole. How are you? Akwe mani ya wala mreba ga na social media di nga di rube wage tafu. Yes, sir. The way phone na na ga bila to ke nra maso. Asiki the way phone na na ga lara maso. The way phone na na ebe nga hu mo okwo ge. Banyo fan now. Make the way phone na ebe nga hu of mage ba to dem bia. Ya no ready ma me get am ge ba to dem bia. That's it, but I know by the side of Taka Megan Tagabi. Korof Maka Megan. Korof Maka Megan Tag. Gina H and Akawo for what? Eh? Mapingo. Come on, the Waka get stretched, the Waka get stretched. In a Mako. In a Mako here. Sorry, Bishop. Sorry, Bishop. Chinwendu. Chinwendu onye. Emeka. Emeka wo son name ge aha ge chile ka bagoko. Chinwendu Emeka son name ube Emeka. Ede afole. Adun 27 years. Kebishina watch. Delta State Asaba. Iwon ye be. Anambra. Ebe na Anambra. Nando Isinyi. Ebe na Nando. Isinyi. Ebe ni si. Ogula. Akwe mani ya wala mre ebe ga bana social media ni nem gadi rume wegeta. Yes, but Bishop Chelugodi inyogo mu dey here. Agbagote ebe for my sister, my kid sister. Inyogo mu dey ebe. That man olola ge. I na plan wedding in the next 2 months. Oge nwa wonye one man obra. Na agwa m na ewo born again oge nwa. Obokwa nke born again mba o. Isi mu kpọọ ya na phone. So mkpọọ ya na phone ogbagote. I share life ogbagote. So you see na I dey ready anyị invite agi. But I came up here for my kid sister. Emele traditional basara ge. Traditional can na agwa ngi no in the next 2 months. Next 2 months. Introduction. Yes. ML introduction. Ana mpaki na maga ML introduction. Yes, yes. Huh? Yes, sir. Okay. For your sister. Oh, yeah. Onu wish when you congratulations. Onu wish ndo fobi wish any congratulations. Bia onye owo funne go funna ge. Yes, all last. Okay, choro ihe ma mere gi ruo ya aka. Ah. Yes. Bishop, good afternoon, sir. Eish, today kalago. Is ready gi jadi? Edi sure. Huh? Nwanne gị nwanyị ọwa eziokwu na adịla akwu okwu n'isi ya. Akwụgo isi. Kwa eziokwu, just be honest. I'm honest, akwụgo ya. In 2 months I get married the traditional marriage. Okay. So gị nwa chọ ka mmege interview. Ede afọ ole? 25. Ije ụmụ ole?
Nwere. Me honoge. Me honoge. Open your mouth. Huh? The way for Nana na get below together amaso. The real side. Go back now. But if for Nana, I ga hung off ma. I told you na belanga be ma moka o. As again, I ga hung off ma. But I know na. Artist. Artist now. Mete o kwe. Tano. Telero sana. Iwe hike. Isi. Ike ikure no drawing board o mash. Nke chipunyere m na nke chimunyere m. Chiko lenyere gi. Chimuna. That's Ike ano de na family unu. That's so Ike ano na family unu ti ana bia ho. Now, enwere m ya ne ya. Hey, Shakwe say Lola, what is your problem? Get out of that place. Mgbe isi na ya nwere ọnụ ka ngwa gị na nwere. Get to go one side, Chineke agbagoko. Ya ne to Ike ga na wanya front gị na ge bianga bia na. Ure reverse bianga. Reverse. Jebeni. Look at. Ga front wa bingo. Onye riri. Iwe hike bia atom noise there. Sorry. Atom noise there. One day we can get bianga sim me interview. Iwe hike bia e dewere gị na bawa gị na game we guy. Lodi Ike Raga Bru Ike yiri drawing board ụmụ primary school na jago A is for apple. I will remove you from here. Sorry, sir. I will remove you from here. Sorry, sir. Sorry, Obiko. Eweni, sir. Biko. Bia were phone gị. If that your sister feel on her home Mereliana Yache, yet I'm negwe here. Don't punish me. Sorry, Sorry, sir. Biko. You think I joke here? Sorry. No, sir. Sorry. Ndo. Eweni. Sorry, sir. No, the ihu gara ga buru ihu ninja. Branga ga buru ihu totu ninja bianga bia na ere mu sili nwe hike. Mekeshanya nronga uranya ka nte na screen nga. Utali nwe. Pari ihu totu ninja bianga bia na ere mu. Onye eri. Hello, di nwoke choga. Di nwoke dị responsible, di caring. Damn you, Chineke agbaga ọkụ. Ịdị responsible. Ake ka m juga. Ịchọgo ya ịdị responsible gị nwa Chineke agbaga ọkụ nwa bingo. Branga maka gị ya. Amụrụ gị n'ime ahịa ka ọ n'ụlọ chọọchị, ka ọ n'ụlọ ọgwụ. N'ụlọ ọgwụ. Mgbe a mụrụ gị, enwere mgbe mma gị gwara gị na etiri ya etiri oro, etiri ya? Mba. Naanị ya. Nwa agbọghọbịa ha na-etighi mkpu nwa na be nne ya na nne ya. Ije yi pant. Mm-hmm. Ike ụwa ọgwụla gị. Mba.
ahụ eze gị. Akwụkwọ o ji adọ gị. Isi. Akwụkwọ, iwu onye akwụkwọ. Mba. Iji aṅụ amụ. Mba. Ị ga-echi ụmụ nwoke ara. Mba. Ị ma nri echi? Ị ma ka esi aga ozi ụlọ? Ka ihe ma ị na-eme na family ị na-aga emeli maka echi nwoke bata na ndụ gị ya achọpụta na ị na-eme ya ọ ga-ewe iwe ka ihe dị ihe ahụ. Anweghị yo, ana m eme ihe niile gbasara ihe ụlọ ma. Ejila aka gị gba nwoke enyi mbụ? Mba. Onye ogbenye mmadụ nyụwa mamịrị, nwoke nyụwa mamịrị n'ụzọ. Ị pụtara ebe nwoke na-anyụ mamịrị mbụ ga-ekwuru na-ele amụ ya anya? Mba. Ị lụọla ọgụ na streeti mbụ? Mba. N'ime ahịa kwanụ? Mba. Ebolo gị ebubo ohi mbụ? Mba. Anarala gị enyi gị nwoke mbụ? Mba. Nwoke ọ taala gị mbụ? Mba. Kemgbe pụtara onwe bụ onye tarala gị? Ise? Ise nwe bụ onye metụrụla gị aka? Na-anaghị ahụ ụta? Dowe kamera ahụ bilie ọtọ again. Kwụrụ ndị a bịa nso. Ihe anaghị na obi gị, ihe anaghị na ara ise nwe bụ onye metụrụla gị aka? Mba. Ihe itiri ya n'ime ọwụ chapleti? Wepụta ya. Lee ihe iji were chapleti tụba n'ime nga. Maka ihe Chukwu na-aṅụ ara. Ọ na-protect m. Nne ise nwe bụ onye metụrụla gị aka kemgbe ị pụtara ụwa? Ị dị afọ ole? 25. That's a good one. Pashiwa ọtọ gị nna. Say again. Say again. Mụ gbashiwa ọtọ ike. Gbashiwa ọtọ ike. No? A good one. Thank you, sir. Nwoke kpọọ gị na phone. Akpọ ha na gị na phone. Were phone. Akpọ ha na gị na phone. Gị ji otu a. Ha kpọọ gị. Gị were aka nọrọ otu a nna. No, ka ha ghara ịrata gị. Nna. Gị cross ụkwụ kpa. Ị ghọtara ihe m kwuru? Mgbe chọrọ phone ọzọ jide n'aka. Akpọ gị na phone were otu ị ga-esi anụ. Good. Ọ bụ ya nwa m. Ka a ghara ịrata gị. Then nọrọ ọdụ. Gị cross zi ụkwụ. Kpachichaa ya. Nọrọ ọdụ mee kesa ka ọ bụ ya nwa m. Come on. Ọ bụ ya nwa m. Mgbe otu iwu nwaanyị na-amaghị nwoke. Mgbe ịhụ n'ụka ọlụ bịa. Gị nụrụ taa. Defend ya ihe niile nna. Nna. Ọ bụ ya nwa m. Good girl. Chai. No wonder enweghị ike. Eweli igwe nna. Eweli igwe mgbe ahụ m kọga aga ọ na-enweghị ike. Ama m sa atabeghị gị. Don't worry, ibido tama na. Nga niile ga-afụtawa develop wa. But gịnị develop ga-ekwe n'ara nga ị na-enweghị ike? Nature. Okay, ọ nọ na family unu? It's okay. Family of nga ndị na-enweghị ara. Nga ndị nwere ara. Na-genotype gị? AS. AS. Blood group gị? O positive. Gịnị ka ị na-arụkwanụ? Ana m akwa ụmụ nwoke. Akwụ m ewu. Iji akwa akwa ụmụ nwoke. Iji eji teepu meshọ nwoke nke ochie anyụ amamịrị na gị zụọ dụọ ma akwa. Imeshọ wee na-enwe feeling. Mba. Ewu. Shike nna. Emega ịkwatakwara m bọs asị m ga na-eyi nna. Nsogbu ara na mebelekwu perfume ka ndị mmadụ na-esikwe nwere nwere. Oke ị na-ere ihe na-eshi ndị mmadụ ushi ọma. It's a good one. Shike nna. Chai. Ị nụrụ taa kisi na na-agụ gị? Mba. Nọbụ taa ahụ gị na-agụ gị ihe ọgụ nwoke agụ gị? Mba. Konje na-ata gị?
Mba. That she can help. Responsible auto. Responsible. No, they not type of AS. blog group. O positive. What phone number? 090 665. Watch Italia. Watch Italia. Well, we should leak. Watch Italia. My name is the Weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like. Get share. Or what I am. And watch Italia. Get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. 090 665 469.